Aha m bụ Clement Onyebuchi Josiah, na akwụkwan m nwata onye Akabo Ikeduru nke nọ n'Imo steeti na Nigeria. Akwụkwan m onye na-azụ ahịa kemikal ka m na-azụ, na-alụ na nwaanyị akpọ m ụmụ anọ. Aha m Chidimma Clement Josiah Onyewuchi. Abụ m onye Ikeduru na Imo steeti. Ihe awa ahụ 17 anyị nụgoro di na nwunye. Na-eji m ụmụ anọ. Ana m ere ahịa kemikal ka m na-azụ. Site na amara Chineke, abụ m onye na-ekpere Chineke nke ọma, and site na ntụziaka Chineke ka m si mata onye ọ na m ahụbeghị ya mbụ, makwa m ebe o si bịa, mana site na ntụziaka Chineke ebe ndị chọọchị anyị na-eme ọgbakọ nke Lagos State Conference, so ebe ahụ ka mụ ji mata onye ọwụ site na ntụziaka Chineke. Ebe izizi anyị nọ hụ bụ na ebe anyị gara meeting nzukọ ebe anyị na-aga chọọchị. So ọ wee ebe izizi ya nwa hụrụ m, mụ nwa ahụ ya ruo oge ọ bịara na branch ebe m na-aga na Fadeyi. So bịa jụwazie ese, ndị mmadụ gwazie ya n'ọwa ebe ahụ ka nna-aga nna worship. So ya abịazie mụ na ya ahụ ka mụ na ya si hụzie ebe ahụ. So onwe ihe ọ gwara m, mụnwa mekwa n'ihe njewuru nwaanyị ba ịjụwa ya si ya o si ebe onye ka ọ na-achọ, because ihe ahụ o mere na Jenụwarị. So nche na o si village na onwe ihe mere na village, na-ajụzi ya si ya ka ebe o si bịa. Ya sị m oke mee ya na nsogbu na ya ga-agwa m onye ya o. So ya mezie m invite si m bịa na branch ya. Mana tupu ihe a niile a na-eme, ihe na-agwa m okwu agwana m okwu, amagoro m ebe o si mana ihe ọ na-achọ. So I needed m onye ọwụ na ịgwa m si m na-ekwe ihe o ji bịa. Ọ ka anyị si hụ ana ọ ka anyị si mata. Agwa m Chineke na achọ m onye ọwụla alaeze Chineke bụ ga-anọ n'ime obi ya. Amụ ahụkwana ya na o nwere mmụọ nke Chineke na ọ ga-abụ ndị ga-ekpere Chineke nke ọma. So hụkwanụ ka o si eme mere ya dịka mmadụ, na o nwere obi dị umeala, masị na onye a ka ọ ga-abụrụ ya. Site na amara Chineke, tupu ya bịa m hụ ya dịka mmadụ, Chineke gosigo m onye ọwụ, gosi m mbe ha, gosi m mpa ya, ihe niile gbasara ya. So luzie n'ụbọchị ahụ ọ bịara nhụ ya dịka mmadụ, amarago m onye ọwụ ahụ na m ya. So enidi m mmadụ ịgwazi m si m na-ewe onye awụọ ihe a. So ihe m hụrụ, ọ na-atụ egwu Chineke. Otu ihe mere m gwara Chineke si ana onye ọwụ na m ga-anụ ga-awụ onye na-atụ egwu ya. Ana onye ọzọ wụ onye toro eto, onye toro ogologo, gbaa agba ya ọkwụrụ amarasị na onye awụ nwoke. Ọ bụ ihe m yara Chineke, Chineke mere m ya ka m si yọọ ya. Size shoe ọ na-eyi mma
ụkwa 42 ọkwa anti ya ji ọnụ ya gwa m si m na ọ chọrọ ịnụ m ewo ofe akwụkwọ vegetable ọ na-eyikarị tomato o mana nsị gị na ọ laikiri ofu kọrọ ga-ekwete m o ngwa gị eziokwu 5 o'clock okwunigo di m ọma ahụ nwoke ahụ ogologo imi ya olee ihe ọwụ Chineke m ihe o kere nga o ịmaka a na-ekwu nke i mere ị na-eme ọzọ Chukwu gọzie gị Chineke akere gị ga-edowe gị ndụ ọ ga-eme Chineke ọ na-ahụkwa na ọkọlọ ya ụkwa na ebe anọ Chukwu gọzie gị nnu ị ga-adị na-adịkwakwa onye sị na ị ga-anwụ onye a ga-anwụbi nnu Chukwu gọzie gị nne ezigbo na-ekwu na ezigbo nwaanyị dị ụkọ mana onye nwaanyị lecha n'anya wee nye m ọdịm n'obi and ana m ekele Chineke ekele na ihe niile ị na-eme na ọ na-aga nke ọma na etuche elekọta ụmụaka na-eme ihe n'ezinụlọ nke ọma na-aga n'ihu a na-enyekwa m ụfọdụ nye m ntụziaka ebe m na-emeteghị ọfụma wee hụkwa m nọ n'anya ana m ekele Chineke ekele onye nwaanyị gozie gị wee ezigbo nwaanyị ihe dị ka ga-akọkwara m